ọra na eze onye nna n'onye bụ Okongwu Dibia o nwee fensị ka m kwuo ụnụ n'anya na this video na afụ ọgwụ jube akwa ife anụnwa bụ Akwa Okuko Tiwaraki Amd ọgwụ julie ọgwụ dọba akwa pekata mpe isi over 1000 plus. Okay, onye ọbụla bịa na-asị na ndị niile nwe Oke-Ite ọ bụla ịma na Oke-Ite dọba akwa gị gbawakwa mbọ ma ife ị ga-eme maka itipụala ịfụ how daft ụnụ dị. O nwere ndị bụ n'ụbụrụ fa have been coated with Nollywood ife a na-eneneta na Nollywood. Onye gwara ụnụ na agwọbala ụwa ọgwụ gwọsịa ọ bụ na ị na-ekwahọ data ọgwụ tipụala okolos ka ịgwọ mkpụrụ mmiri ka ịgwọrọ Igbo. The only ọgwụ nwere ike ya bụ ịgwọba gwọsịa imekwahịa ọ imere ife kwesịrị na ige ma o tipụala bụ ọgwụ mebi na-efe your brother ọ na-aga n'iru wee chọọ ka ije tiri accident ma ọ bụ tiri ala ya na-edokwu ya. Nwee nke ya bụ ịfụ your brother na ịma na haters ndị anya ukwu ndị anya onye ụfụ karị n'Igbo ifu nwanne nwoke ebe ọ na-aga n'iru ije gwọọrọ ya ọgwụ ka o tipụala ikezi ọ bụ na onye na-eje ịgwọrọ ọgwụ ka o tipụala na ike nga ya dị nkọ ọ na ọgwụ ọ na society ọdọ ya ka nke omuvuori back to sender etipụziala itubi aka n'ebe ọ ji igwe Oke-Ite ka o tipụala ị ya amasịkwa ife ọ ma maka ị nọrọ mgbe ọ na-agwọ dị ọgwụ ị mara ife mere ebe a ọ mgbe ọ na-eti ala enyepụta na akọ nonsens. Oke-Ite mmadụ gwọ ọfa wela ada etipụghala ọgama ọgwụ bụ efe a na-eweta gasị mkpọrọgwụ na mkpa akwụkwọ ejekọ ọnụ ka ọ lụọ one particular thing. Ka ọgwụ si alụ ọrụ bụ ịgwọbịa gwọsịa ya dọbịa obido ọrụ dibịa ka ọ dezere isi gị ngwa na ọgwụ alụba ọrụ nye gị ife dị otu a gị bịa setụlụọ ya wite ife ọbụla gị na ya kpata o nwere ihe gbasara dị ọgwụ alụbagwa ọrụ ya. Nke a dibịa na-agwazi bụ ka ọ wee nalụ nke ya is different. O nwere ihe gbasara ọgwụ agwụgwọ dị ọgwụ bụ na agwụgwụ ya ọrụbagwa ọrụ ya ma inyezie ya anụ ma enyeghị ya ma igburie ewu ma igburie ife ahụ na-aba abịa egbu ife eji egbulu Oke-Ite anụ bụ ka e wee na-edokwu ya. Ọgwụ dị ọ dị ka just like m were onwe m mee example otu a ntutu ịdị na enekwana m anya maka mụ nwa ahụ ekobiri isi adama akpụ isi ịghọta fọ gị nwa ya bụ ntutu ito ikezi ọbụla eme gị dada ị chọọ ka ị na-ementenu dada ka ọ ka dị fresh dị neat ife ya eme bụ ọ dị ka ije na saloon kpakwa ya aka tekwa ya ụfọdụ ụmụ ife ka ọ wee dị fresh otu a ka ọgwụ dị. Ọgwụ idokwa ka o nweta ya abụọ ruo ọda udu ntụ ife a na-akpọ ọgwụ ịda udu ntụ bụ ọda jụwa ọbụla na omebigo ọlụdebe ọlụ for that moment ọ ga-enye gị nsogbu ọ ga-etipụ gị ala. Ọgwụ a na-edokwa every month a na-etipụ mmadụ ala. Then ife dị ọgwụ ga-emezi bụ data ọgwụ bụ na ọ nọ ife dịka ọtụtụ mgbe ife dịka 4 years 5 years because ọgwụ na-anọ na-akata arụ ọ nwezi ebe ọ ga-abụ n'olu ọgha alụsị ikezi mgbe ahụ ọ bụrụ na emebighie ọdụ mebie ya na ọlụsigo ọrụ because ọgwụ na-adị mma ọlụgba ọlụlụsị ya mebie ya okunie nyebe gị nsogbu ya enye ya bụrụ itipu belaghala o bido ife ya emebi ije n'afọ ọ na-agbata n'afa na-agwọkwa ọrụ gị ọgwụ and ọgwụ abụozi a big thing bụ na ịgwọbịa gwọsịa ya debie mụ na ị ga-emegbubi ya ọ ga-ịgwọba Oke-Ite taa gwọsịa chọọ imebi ọ dị ime iti anọta native doctor agbakwara a na-afa gosi na ọ na-enye gị nsogbu emebie ya onwere big thing dị na ya ọ bụla big thing ndị dibịa na-emebi ọgwụ ka nkụ. So ọgwụ ya bụ ịgwọba gwọsịa idokwaghị ya imehọ nke a ọ dibịa netahọrọghị ya anya otipụghala kedu ife iji gwọdo ya bụ ọgwụ ka njụa ọgwụ ahụ ji 2 million 1.5 million 500,000 agwụ ọnya bụ ọgwụ ka njụda kedu ndị na-agwọdo ọgwụ na anama onye ya agwụ nwa ọgwụ na amakwa ife bụ ọgwụ bịa Lagos ka egosi ya ebe a na-agwọ ọgwụ ndị na-eji 500 million 200 million bupụta ego ka ego tinye ọgwụ ị na-ene ọgwụ n'anya na-agwa na efe abụọ enedere ịgwa ụlọ ọgwụ na efe ọ ga-asị na this is juju. Bịa na Lagos ka mkpọrọ ije ebe a na-agwọ ọgwụ ọbụla ibe a na-ezuzu ya n'Igbo iwere 500,000 agwọ ọrụ ọgwụ the next day iwere egbe chụgharịba dibịa n'ọda 0.500 ọ ga-agwọ ọgwụ ọ ga na-agwọ ọrụ Oke-Ite gwọsịa ya ma edokwa ya ma edokwaghị ọka ya na-alụ ọrụ because ya na one video one blogger kwuru si na Oke-Ite na ọkwa omego 1 week kịta 2 weeks na onweghị ife mere itipụgala na your business ka ya aga ọgụ ọgwụ gị ka n'ọrụ onwere ihe mere ọgwụ emu idokwa ya ma idokwaghị ọka dị active
ọ ya anọrị ọrụ 1 year 2 years na-alụrụ ọrụ for the fact na-emebilie n'ọdọ ebe ọdọ ọ n'ọrụ. If ọgwụ abụrụ datin ifu n'ite ife a afụ n'ite bụ ife eji wee kpokwu ọgwụ ife na-alụ ọrụ bụ spirit ada afụ ọgwụ anya ife dị ile ada afụ ya anya ọ nọ n'ikuku. Ọgwụ bụ alụbalụ si ezipụ ya ọpụwa jalụba ọrụ ife ị na-afụzi ebe afụ bụ just staff ya etie n'anya afụ n'anya ka ị na-afụ ife na-alụ ọrụ bụ spirit datin na-anọzi di ya. Mgbọsị o nwezi ike ịbịa bụ mgbọsị mebi na-achọkwa gị idokwu ya ka enyekwa efe ọ na-eru. The native doctor will need to voke it back. Ọ batakwa n'ite e wee nye oke edokwa ya wee pụkwa bidokwa ọrụ ya ebe ọ kwụsịrị. Ọnya bụ ọgwụ. Ọgwụ ọbụla ịgwaba akwụsị edebe na nke dibịa bụ idokwa ya bụ idokwa ya onye tipu ya ala ọbụla. Ife o jizi dị ka ọgwụ a na-etipụ ala kịta bụ mgbe ụmụazị yahoo bidozi gwọba ọgwụ. Onye gwọba ọgwụ gwọsịa pụọ ọgwụ rụọ ọrụ ọkpata 2000 or 3000 obido tekibe hard drug o tekigidezie hard drug ọ baa ya n'isi o tipu ala ebu ya Oke-Ite na Oke-Ite afọ o ji egwo n'ọnya tipu ya ala because unu enenegide Nollywood ablọpụsị ya na ụbụrụ ụlọ nwezi onye na-eche echiche ka mmadụ. Ọga Nollywood na real life abụla ofu. Nollywood bụ Nollywood, real life bụ real life. The only thing ị nwere ike ịnọ na ya bụ tomorrow imezi ifefa kwuwe disturb Bible secret society. On the secret society maybe na join ofu secret ebe a na-asị ụnọ bịa baa mmụọ nwa baba dudu n'ogbulu n'ike tomorrow idokwapụwazi ya dị mmụọ atụba maka ọ dị mmụọ nwezi gị. It's more like you are selling your soul to that deity. You are selling your soul to the devil. So is the devil, all devil buzi ife nwe your soul. Moshe ọbụna imepụzi ife okwu, the spirit will come after you. Ọgwụ ada abịakwute mmadụ, ọgwụ ịgwọ ya ịgwọgwu ya. O nwere ike ịlụ ọrụ ebe a 2 days daala onwe ya udu ntụ. Menyụọ ife dịrị ibi ije na native doctors o mebie dị ọgwụ okwu ebi ka aga. So kwụsịrị this mentality ọ bụ na Oke-Ite gị dọ na nke akwa ga-ebuli ya ndị ya agbaala dị sie ya aka nkụ mmadụ one ka ifugo gbalaala. Oneka nobody onwe onye ya agbaala ọbụla and ọgwụ a niile dọbi ya ka na-alụ ọrụ fa ndị na-alụ ọrụ na-alụ ọles nọ nke ọgwụ bụ agwọsị ya n'agha alụ ọrụ. O nwere ife jekọ ndị gwọ ya agbafala kịta onye ọbụla blọga na-ekwuzi maka ọgwụ pakana ahụ ndị ma anya ọgwụ ma ndị ma ndị amaghị na-akọzi ka onye pụta nnọọ mepee ọnụ na-akọgheri sọsọ ka wee na-enwe followers and views ma ndị mụ ife dị n'ọgwụ ma ndị amarọ na-akọkwu maka ọgwụ. Oke-Ite ya etipu ya ala ọ bụrụ na idokwaghị ya ọ bụrụ na ịnyekọ dibịa ife ọ na-eri who told you that one onye gwara nke a dibịa gwa gị o ji ya eri ọfịs ọga ọgwụ ọbụla ịgwọ igwogbu ya ọsọkwa ije ekori ya ebe afọ ọ dị pịasa ya na ana dị ọgwụ ka n'ọrụ. The only thing nwere ike imelụ dị ọgwụ bụ na iburu ya jee na mmiri na-ehu ehu tọọ ya ọ na-imebi ihe spiritually anwụtakwa ife niile ya eji wee dokwu ya werekwa ya kwubikwa okwu si ya ngwa ya lụdebezi ya n'imebie ya bụ na dị ọgwụ anọzi ọrụ. Ọgwụ bụ spirit ife ụlọfụ a na-etinye ya na ya bụ ọ dị ka nya ife eji ehụba ama na-ebi agwọ ọgwụ ọ bụrụ datin na-alụ ọrụ ife na-alụ ọrụ apụgo. Ọgwụ ọbụla ịgwọgwu ya ọgwụ edokwa ha aha etipụ mmadụ ala. The only way native doctor nwere dibịa gwọrọ gị ya esisi wee lụsa gị bụ na mebi na agreement again ya imepụghị ya and ọgwụ anọrụgwo ọrụ na-alụrụ ife ọ emebụ oje lụọ ha alụrụ a na ọ pụrụ mebie welụkwa aka ya mebikwa dị ọgwụ. Ife ị na-eme ebe a pịanyụọ ọkụ ịtaba afụfụ nwere ike ọgba ahụ otu ịtaba afụfụ. Why? Kedu ihe o ji emere ya mebi ịbịahụ setụ agreement again ya ịbịahụ miye na ọ bụrụ na ọnya debe ọgwụ ebe a ma ọ bụ na ọgwụ gbara ya gwọsị ya buru dị ọgwụ dọba be ịpụ achọ ofu ebe dọgbu ihe dị ọga dị ọgwụ ga-alụgide ọrụ. O nwere nke nwere ndị na-alụgide ọrụ 10 years aka na ọrụ ma inye ya ewuo ma inye ya ma inye ya ebumuo ma inye ya ọgwụ abụrụ chi agwụ ndị mmiri ka a na-edo ka a na-enye ebunu ọ dị ka every year ekpuje elufe ebunu every 6 months igbuo elufe wee ndị chi nke spirit ịsavụ spirit dị iche na ịgwọ ọgwụ. They are not the same thing. Si aghọrịzị na ụmụ nwere ife dị ka ịgwọgwọ ọgwụ gwọsị ya etokwu idokwaghị ọtụtụ tipu ala ọgwụ a na-etipụ mmadụ ala. The only thing nwere ike itipụ ala bụ na ije ime nwanne gị ife ọjọọ ikezi ije ịkụ onye ji 10 million wee gwọ ọgwụ o ji eche onwe ya were 200,000 ka ije gwọrọ ya ọgwụ tipu ya ala. He can send it back to you ọ pịa gị nwa ebe ala nwezi ike tumolo ịpụta sị na ije gwọgwọ ajọ ọgwụ.
another thing nwere ike itipu ala mbụ na iji ebute alụsị ike dị alụsị ịjụ hụ nsị ọfụma ịma hụ ka esi agụkwa dị alụsị buru ya dọgba nwere ike itipu ya ala baa n'isi. Ọgwụ agwọrọ agwa na-etipu mmadụ ala ọ da eme ọ na-akọgherizi na ụnụ ma blọgị na ụnụ ma anya ife fesi enyi ya